Ụtụtụ ọma ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi, unu abụọla chi. Eji m aka na anyị rahụrụ ọfụma n'elu akwa ndị anyị dị iche iche ma kulikwe ụtụtụ a na ndụ na ahụ isi ike. Ya bụrụ otu ahụ ka otuto na nsọpụrụ na ọjọọ mma dịkwara Chineke anyị bi n'eluigwe n'aha Jizọs bụ Onyenwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị Ositadịmma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo, ka unu ya nọ n'ọnọkọ nke ụtụtụ a. Udo dịrị anyị niile. Ihe anyị ga-arụtụ aka n'ụtụtụ a bụ ụfọdụ ilu na nkọwa ha. Ụfọdụ ilu na nkọwa ha. Ngwanụ ka anyị malite. Nwoke gbara ọsọ site na ụlọ enyi ya nwaanyị chefuo okwu ya. Agbarubeghị n'ọsọ ya n'isi. Nwoke si be enyi ya nwaanyị gbawa ọsọ ma chefuo okwu ya n'ụlọ ọyị ya nwaanyị ahụ, agbarubeghị ọsọ ya n'isi. Gịnị ka ilu a pụtara? O nwere ihe ụfọdụ mmadụ na-eme, ị naghị eche maka ihe ndị ọzọ so ya. Ime ya dịka isi ghọta, n'ikpeazụ ọ bụrụ gị ọghọm ahịa. Mana imezie ya ọfụma dịka o kwesịrị isi wee mee ya, ị gaghị enwe nsogbu ọbụla. O nweghị ihe dịka gị nwee ga megharịkwa ihe ahụ ọzọ. Ya bụ ihe ilu a pụtara. Ihe onye na-eme ya kpachapụ anya, mezie ya emezie. Ya bụrụ ihe ọjọọ etinyekwana ya aka n'ime, maka na itinye ya aka n'ime ihe ọjọọ n'ụlọ azụ ya, o nwere ụlọ azụ ọjọọ ga-ebupụtakwa. Gị nwa achọwazi ụzọ ị ga-esi wee mechie ihe ọjọọ ahụ i mere. Ka ị na-achọ ụzọ isi emechi ihe ọjọọ ahụ i mere, ị na-emekwa ihe ọjọọ na-abawanyekwa na-aga. Nke ọzọ anyị ga-etinye ya na ya bụ agha rachaa ọbara, obie n'ike. Agha rachaa ọbara, obie n'ike. Kedu ihe ilu a pụtara? Ihe ọbụla na-ana chọrọ ka enye ihe ahụ. Inye ihe ahụ o dere duu, ma ọ bụ ihe kwesịrị ime ma imeghị ya, nsogbu ị na-enwe ga-amalite, ga-aga na-agakwa n'ihu. Ọ gaghị enwe obibi, ọ gaghị enwe nkwụsị. Mana ihe ahụ ọ na-arịọ, inye ya ahụ ọ kwụsị, nsogbu ọbụla agakwaghị adị. Ọ bụ ihe ilu a pụtara. Nke ọzọ bụ ọgba ọsọ adịghị agbanaha otule ya n'ọsọ. Ọgba ọsọ adịghị agbanaha otule ya n'ọsọ. Gịnị ka ilu a pụtara? Ilu a pụtara bụ ihe mmadụ kwesịrị ime, ihe ọ sọkwara ya mee, ihe ahụ na-eche onye ahụ agaghị agbanaha ya n'ọsọ, maka na ihe ahụ bụ ihe onye ahụ kwesịrị ime. Ọ gbaracha elu gbaracha ala, ọ ga-abịakwa mee ihe ahụ, maka na ihe kwesịrị omume a ga-eme ya, ihe wee dị mma. Nke ọzọ a ga-etinyekwa, akpa ọfụma arahụ n'ute. Akpa ọfụma arahụ n'ute. Emezie ihe ya na nke ilu nke ọzọ gara iwe. Emezie ihe ọfụma, ma ekwuzie ihe ka o kwesịrị ịdị, emezie ya ọfụma, ya na-aga ọfụma, agaghị enwe nsogbu ọbụla a ga-enweta na ya. Nke ọzọ bụ ọkụkọ nyụọ arụ ahụrụ, ala chụọ ya ọsọ. Ọkụkọ nyụọ arụ ahụrụ ma ọ bụ ahịrị, dịka ọkwa mgbasa chi n'olu n'olu, ala chụọ ya ọsọ. Kedu ihe ilu a pụtara? Mmadụ mee ihe ọ na-ekwesịghị ime, o bido na-ezogharị onwe ya. Ihe ahụ onye ahụ mana o kwesịghị ime ya, o jee tinye ya aka. O mee ya, obi anaghị ezu ya ike, maka na o nwere ihe na-ata ya ụta n'ime. Ọ ga na-enwe ụta ahụ n'ime onwe ya, dịka esi ihe dị otu a ekwesịghị m ime, ma na-emere m ya. N'ihi ya, ihe ọbụla gafee, nnụnụ fefee, onye ahụ enwebe obi ụjọ. Ọ maghị ma ihe ahụ o mere, ihe ọjọọ ahụ o mere, ọ na-abịakwute ya. Ya mere, onye ọbụla mere ihe ọjọọ, obi anaghị ezu ya ike. Ọ na-adị ya ka ihe ọbụla gafere maọbụ ihe ọbụla mere ọ bụ ihe ọjọọ ahụ onye ahụ mere bụ ihe na-achụso ya. Nke ọzọ bụ
onye rere nkịta ya gaa n'ahịa zụta enwe, ihe ntụpụ alabekwa n'ụlọ ya. Onye rere nkịta ya gaa n'ime ahịa zụta enwe, ihe ntụpụ esibeghị n'ụlọ ya pụọ. Ọ dị ka ihe dị otu asị gị ihe ọjọọ, nwere ihe dị ka ihe ọjọọ na-abụ asị gị ngwa ị ga-akwụsị ihe ọjọọ anyị na-eme. Ọ dị ka onye na-aṅụ mmanya nke aja lara aja, asị ya mmanya anyị na-aṅụ na ọ dịghịkwanụ mma, ị na-aṅụbiga ya oke, ọ dịghị gị mma n'ahụ, n'ikpeazụ o nwere ihe ọ ga-ebutere gị, ọ ga-ebutere gị ọnwụ ike, ọ ga-ebutere gị nrịanrịa nke dị otu a maọbụ nke ọzọ. Ya na obi ọkụ nke ndị bekee na-akpọ sigaret, ha abụọ onweghị nke dị mma, ha nwere ọghọm na ahụike mmadụ. Hapụ ha, aṅụkwana oke mmanya, esekwere mkpa ọkụ obi. Esi kama ị ga-akwụsị ịṅụ mmanya, kwụsị ese mkpa ọkụ obi, na ọ kaghị mma ka ị were ofu hapụ ofu. Nwere ike ikpebie si na nke ị ga na-eme na ị ga na-aṅụ mmanya mana ị gaghị na-ese mkpa ọkụ obi. Ha abụọ wụ otu ihe ahụ. Ịhọrọ nke a ma hapụ nke ọzọ, ọkwa onwe gị ka ị na-eme. Ihe ahụ kwa onwe ike ahụ maọbụ nrịanrịa ahụ maọbụ arịa nwa ahụ, ọ ka nọkwa, onye ahụ esibeghị n'ime ya pụọ. Ọ gwụna ma ọ kwụsịchara ha na-abụ ya bụrụ onwere onwe ya. Nke ọzọ bụ mgbịrịmgba adịghị eje iji ihere. Mgbịrịmgba adịghị eje iji ihere. Onye ọbụla n'ime anyị maara ihe bụ mgbịrịmgba. Mgbịrịmgba n'olu bekee ihe a na-akpọ ya bụ bell. Ị hụrụ na mmadụ were mgbịrịmgba na-ayọ mgbịrịmgba, ọ na-eme ụzụ. Ya bụ na onye maara ihe o kwesịrị, onye tozuru oke na ihe ọ maara ọ ga-eme, onye ahụ na-eme ya, ọ na-enwe mmụọ gosipụtara na onye ahụ ihe ahụ ọ na-eme na ọ bụ ihe o kwesịrị ime, na ọ nweghị ụjọ n'ime ihe dị otu ahụ. Onye ahụ na-eme ya nwee obisi ike wee na-eme ya na-aga, o nweghị ụjọ, maka na ihe ahụ ọ na-eme bụ ihe ọ kwadoro, ihe ahụ o kpebiri onwe na ya ga-eme. Ọ na-eme ya onye ọbụla nọ nso, onye ọbụla nọ gburugburu ga-ama na onye ahụ ihe dị otu a ka ọ na-eme. O nweghị ụjọ ọbụla, o nweghị ịtụ egwu ọbụla, o nweghị ihe ihere ọbụla onye ahụ ga-enwe, maka ihe ahụ ọ na-eme bụ ihe o nwere mkpebi na ọ ga-eme. Ọ bụkwa ihe kwesịrị ekwesị ka onye ahụ na-eme. Otu a ka anyị ga-akwụsị ụbọchị nta ka a chụọ n'Owere nchi, ka ọhịa dịwakwana ka enwe amara. Ọ ga-adịrị anyị niile mma na Eke, dịrị anyị niile mma n'Orie, dịrị anyị niile mma n'Afọ, ma dịkwara anyị niile mma na Nkwọ. Ihe ọbụla bụ ihe ọma anyị na-achọ, anyị ga-enweta ya site n'aka Chineke. Mana otu ihe nke anyị na-aghaghị ịghọta bụ na onye ihe ọma mere, ka anyị soro onye ahụ kelee Chineke, ka anyị nwee obi ọcha n'ebe onye ahụ nọ, sorokwa onye ahụ ṅụrịa, maka na nke anyị na-eche anyị, ya na ọtụtụ ndị mmadụ aba ụmụ ha nke iru ụka. Nke na-eche anyị eleghị anya karịa nke o mere onye ahụ anyị soro wee ṅụrịa ma kelee Chineke n'elu isi ya. Otu a ka ụwa dị, ọ bụkwa otu a ka Chukwu si alụ ọrụ. Nke ọzọ m ga-eji emechi okwu bụ na o so mịara nwunye di m mkpagbu n'aka ala, maka na nwunye di m nwere ọ bụ otu ụwa dị. Ngwanụ, ọ ga-adị na mgbe ọzọ, ka emesịanụ. Daalụnụ.